Bịa, bịa, nwoke m, nwoke m, gee ntị. Nke a ya bụ the last day m na-ebinye gị ego. Ebe ọ bụla mmadụ binyezie gị ego, o luzuo gị, luzukwuo ego. Nwanne, ị na-enye m ego a now. If that money, ị ga-agụ ya complete, gbara m ya alụ, banyegoro m ya ozugbo ozugbo. Na-ekwu, ị na-apịgodo phone, ọ dị ka isi adọrọ gị mma. Jikwa jikwa eze maazị, ọ nwekwa ihe eji akpọ m maazị o. Ị na ife m na-enwe gị now, nke akwụkwọ nke ị na-eme ihe ndị obodo, ị ka na-eme yipụ akwa, ịbụ na yipụ akwa sef, mụ nwa mụtakwu gị now. Na ndị na-enwe gị na ị ga-enye m ego a na enye m complete. Nwanne, na-afụgoro ya na ọ ga-eme gị now. Nye m your BTC wallet ka m mee transfer ozugbo. Ehe, kịta ka i kwuru okwu na ebe eji my wallet tụọ da na ya, if na nwere ego dị n'ime ya, just chidi mmadụ ozugbo ka m wawa. Asị m BTC wallet, your Bitcoin wallet, ọbụla ndịrị wallet a ka ife na-emezi ife ndị mpi anya na nwafọ ngị nwaasị maazị ife alụ ife alụ modern age. Bitcoin. Kịta ka ị bịa weta na ana m emenye ndị bitcoin na ndị ari m ego, rie m ego, risie m ego, nkwa na village na one week make ya na chidekwa azụ na town. Mụ anaghị eme bitcoin. A na-akpọ gị maazị, maazị na-eme yiri ọ mgbe mebe ife bitcoin, ndị na-arụ scam n'ime ya ka nkụ. Mana mụ asụ onye obodo na anọgo m nyopie mara ebe dị legit. Mụ na-akpa a na-apatị na nweta nlesifa nchi igo ngoro from them, nweta nlesifa. Ke ndị bụ ihe anyị na-akpọ ihe? Excel crypto, Excel crypto. Ya scam. Okay, scam. Ya scam. O wee bi mmụọ bụ ife olu m echenji ka ọdụ disikoro Davido. Mụ a na-elisi ife mmadụ ọbụla na-ata azụ na-aṅụ mmanya. It's not scam. Ị ma how many months mụ na go business if you okay ọ agba gị nwanne nya ka ị bịa were ego gị, agba gị nwanne ana nya. Ma na ị na-ekwu na phone m, amara m ihe na-eme my phone. Ana m jaga jaga jaga, ọ dịka ọ dị ya earpiece. Maazị, mma akpọrọ gị jee na nke ndị Excel crypto. Ifi ha nwekwa another business a na-akpọ Rishi Communication, Rishi Excel Communication. Ha na-ere phone accessories, na-arụzi phone. How you can use my phone? Ka ife na ndị a dị legit. Ha nwere varieties of business. Ife na ha dị legit. Ọ bụrụ ndị a bịa mee ha agba ọsọ, because ọ bụrụ scam business nke a ka ị ka ịghọtara na mgbe ọ bụla ị na-aba mba, ị na-agwa m ọ bụ onye obodo okwu, yipụrụ m akwa. Bịa ka anyị jebe na nke dị Excel ka isi ebe akwụ m ụgwọ. Maazị, jiri ya nwayọọ, jiri ya nwayọọ. Ịma ihe ndị egwu oke ndị ego m.